Ana m anabata unu tata na agba nke ise in our series of learning. Ọ bụrụ na tata busy na-esonye anyị, afa m bụ Ngozi Mmadụ. I welcome you all to today being the 5th day in our series of learning. If today is your first time here, my name is Ngozi Mmadụ and I'm super glad to see you all. Biko na ya na the description box ị ga-afụ previous video ndị nke anyị megolo eme. Ebe a anyị na-amụ ka esi asụ Igbo, gụọ ihe n'Igbo, dee ihe n'Igbo, ma kọwakwa ihe ndị ọzọ gbasara ana Igbo. N'izu gara aga anyị mụrụ maka date, time, Igbo calendar, the 4 market days anyị nwere n'ana Igbo. Anyị kwuru n'Igbo calendar dị ọnwa 13, ya bụ 13 months. Each month gbara abalị 28, ya bụ 28 days. Nwee izu 7, ya bụ 7 weeks. Bịa nwee mkpụrụ ụbọchị 4, ya bụ the 4 market days. Eke, Orie, Afọ na Nkwọ, excuse me. Anyị kwuru ka esi echeki time. Ọ bụrụ na ichie gịnị na-akụ, isi na ọkụgo elekere ihe dị otu a, maọbụ na o ji nkeji ihe dị otu a, maọbụ na o ji ọkala gafee ihe dị otu a. Ihe ndị a ka anyị nwere n'izu gara aga. Anyị kwukwelu the 4 market days anyị nwere n'ala Igbo. Kedu ka esi ekwu ụbọchị n'ala Igbo? Tata bụ ụbọchị dị ona. Tata bụ ụbọchị mbụ, maọbụ ụbọchị abụọ, maọbụ ụbọchị 23 n'ọnwa ise n'afọ dị otu a. Tata anyị kwesịrị ịkọntinu ebe anyị kwụsịrị last week, nya bụ ikwu maka months and explain more the market days dịka esi wee kwuo n'ihe ọ pụtara bara ụba, mana aka m na-eme research on that. Nya bụ na anyị ga-agafe ya. Tata anyị chọrọ ikwu maka ezinụlọ, family. I have my cousin, I have my niece, I have my aunt, my grandmother, my father, nka ihe ndị a ngasịrị ihe ndị anyị na-akpọ ya n'ana Igbo. Nya bụ anyị chọrọ ịma ihe ndị a na-akpọgasị ihe ndị a n'ana Igbo, malụkwa kwuokwa ihe gbasara ezinụlọ, maka na ezinụlọ Igbo bara ụba. Abịa n'ala Igbo, o nwere oge ọ na-eru nwoke apụọ obi, nwoke pụọ obi, osibe nna ya pụọ jije lụọ ụlọ nke ya. Ifugo na ihe nwoke alụrụ bụ ụlọ. For ụlọ ya to stand, nwoke a nidile ezi. Oge jijiji dute ezi bụ nwaanyị, dubata ya n'ụlọ a, ha na-aba wee bụrụ ezinụlọ. Kedu ihe mere eji akpọ nwaanyị ezi? Normally ya na-refer ya nation as a she or her. Nya bụ no ezi a ka nwaanyị a bụ. Nwaanyị a ị na-edubata, ihe o ji wee bụrụ ezi bụ maka na ọ bụrụ sọsọ ya ka ị na-anụ nwaanyị, ị na-anụ obodo ha, ị na-anụ nwaanyị, ị na-anụ ndị befa. Otu a di m ụlọ, onye be anyị fụ ya n'ụzọ, ihe ọ ga-refe ya as ọga anyị. Ọ bụrụ maka na nwa nke ya ka ọ na-anụ, nọọ maka na ọ na-anụ nwa si n'obodo ha. Nya bụ ọga anyị ka ọ bụ. Ndị be di m maọbụ onye si be di m ha fụ m, ihe ọ ga-akpọ m bụ nwunye anyị. Ọ bụrụ na ha na-anụ m, nọ nyanwa na-anụ m, ma nọọ maka na onye na-anụ m bụ obodo ha ka o si. Ezinụlọ Igbo abụrụ selfish family ụdị nke a kụziri gị na school that is made up of father, mother, children. Ezinụlọ Igbo bara ụba, anaka anyị salụ mbala, anyị gbasapụrụ agbasapụ. Nya bụ ịbụrụ nwaanyị a na-anụ gị, ịmalụ na ọ bụrụ ọsọsọ gị ka a na-anụ, ma ọkwa na ọsọsọ di gị aka ị anụba di gị, ya anụba ụmụnne ya, ị anụ nne ya, nụọ nna ya, nụọ obodo ha niile. Otu a ka ọ dịkwa n'ebe nwoke nọ, ọ ya anụ m, nụọ ndị ọgọ ya. Anya ka eji asị na ọgọ bụ chi onye. Ọ ya anụkwa ndị ọ na-anụkwa anam niile. Ya bụ onwe oku onwe ihe a na-akpọ akpọwa ndị di akpọ anya ha ncha bụcha ihe ndị a na-emegasị n'ala Igbo. By then ezi adịgo n'ụlọ, ụlọ adịgo n'ezi. Akala ezinụlọ, gịnị ka ị ga-afụ di fụ nwunye. Nya bụ husband and wife. Di, husband, nwunye, wife. Ịchịkọta ha ọnụ, ha na-akpọ ha couple na ndị sụrụ oyibo. Ha na-ababụrụ di na nwunye. Ha bịazie, ha bịa ghọọ nne, ghọọ nna. Nya bụ mother and father. Nne, mother, nna, father. Mama abụghị Igbo word, papa abụghị Igbo word. Nya bụ ị na-ede ihe n'Igbo, ebe ọ bụla ị chọrọ refer to a mother, to your mother, ị bịa denye mama or papa, ịma na isigo n'Igbo pụọ. Mama
abụrụ ya ihe ị gara akpọ ọ bụrụ nne gị nne m, ọ bụrụ nna gị nna m, ọ bụrụ na nne in general ọ bụrụ nne bụrụ nna, ịchịkọta ha na-abụ ọnụ ha bụrụ nne na nna ya bụ parents. Ndị abịa mụta nwa ha abịa abụ nwa izizi ya bụ that first child bụ sọsọ ya, ọ bụrụ nwa ya bụ nwatakịrị otu nwa. Ọ bụrụzie na ha mụkalịa ofu nwa ọ bụrụ ụmụaka ụmụntakịrị. Ụmụaka a ha chọọ irife ya onwe ha, for example otu a Chukwuemeka nọ ọchọ irife eti ụmụnne ya ọkpọ ha that is nke a na-akpọ my siblings, ọ bụrụ ụmụnne m, ya bụ ndị nne na nna ji gị na ha n'afọ, ha ncha bụ your siblings, ụmụnne gị. Abatazie ha nwa abụlugo grandchildren to our both parents, ma parents nke ma parents nke dị ha. Kedu ihe anyị na-akpọ parents grandparents na Igbo? Ihe a na-akpọgasị ha dị iche o nwegasịrị ka ndị be ọbụla na-esi akpọ. Nne nna ọ bụrụ na nne nke mụnwa ọ bụrụ nne m, ọ bụrụ na nne nke nna ọ bụrụ nne nna, ọ bụrụ na nna ọ bụrụ nna nna, ọ bụrụ na nna nke mụnwa ọ bụrụ nna nne m. For example na be anyị na-akpọ my grandfather ihe anyị na-akpọ ya bụ ịna, my grandmother ihe anyị na-akpọ ya bụ ine. O nwegasịkwara ụdị ọzọ dị iche iche unu nwa ga-esi na-akpọ nya bụ achọkwara m ịma ka unu si akpọ. Now for example ka m were be di m ha, for example abata be di m ha kịta nụwa nyanwa na onwe ya bụ nwa amụrụ na ngwuru a, o nwere ụmụnna ya bụ kinsmen. Kedu ndị bụ ụmụnna a? Ụmụnna a bụ ndị nna ya, ụmụ ha ncha, ndị onye mụrụ nna ya, ụmụ ndị nke ya bụ ụmụnne nna ya, ha ncha ụmụ ha ncha so wee bụrụ ụmụnna. Ndị bụkwa na ụmụnna a bụ ndị nke nwoke. Ọ bụrụ ndị niile bụ nwaanyị na ngwuru a bụ ụmụada. Ọ bụrụ na onwe ihe a na-eme n'agbanyeghị na ha anụchago dị ọnya bụ na oku na nwaada anara esibe nne ya apụ n'agbanyeghị na ọ nụrụ di, ọkpọ oku nwaada na be nne ya. Onwe ihe na-eme nkịta sị na unu bi na-agba ọkụ na ụmụada ya bịabịa dozie nye, ụmụada unu bi niile ga-abịabịa dozie ebe a n'agbanyeghị na ha anụgo di. Otu a ka Igbo si eme. Abịa ndị nke nwaanyị abụrụ nwaada, ndị nke nwoke abụrụ ụmụnne ya. Abịazie na the mother side, ihe ha bụ ndị nne ya ochie, ya bụ fọ ndị nke nwaanyị, ya bụ ụmụnne mama ya bụ ndị nne ya ochie. Ụmụnne mama ndị nke nwoke bụ ndị nna ochie. Nyanwa na onwe ha ihe ọ bụtụ the mother side bụ nwa Diana. Otu a ụmụ dị kịta anụwa, ọ bụrụ na ndị be anyị fụ ha ihe ha bụ nwa Diana, ọ ihe ha bụ to them. Then anyị nwa bụzi ụmụ nwaanyị anụbatara anụbata na ngwuru a. Abụ m ada na be nna m, mana bụrụ nwunye anụbatara anụbata bụ ndị inyom ọna na be di m ha. Ya bụ akpọwa oku ebe mitin ndị inyom ọna, anyị apụta akpọwa oku ụmụada anaba mbe nna m jejeza oku. Anyị nwere anti, anyị nwere broda, anyị nwere ọnkụ, anyị nwere sista. Nwanne gị nwaanyị otu a na enwere m nwanne nwaanyị nya bụ my sister, enwere m nwanne nwoke nya bụ my brother, enwere m anti nya bụ ọ bụrụ ndị ngwa ha na-akpọ ada, o nwere ndị nke na-akpọ ada nne. Nwaanyị niile bụ ada n'agbanyeghị na a na-abịa si na nke a bụ nwa izizi. Nwaanyị niile na ala Igbo na be anyị in particular bụ ada. Ndị Imo na-enwe ụlụ bịa nwe osote ụlụ na ndị otie. Nwaanyị niile bụ ada ka anyị na-arife ha asọ. Enwe ike nwaanyị ọbụla ịkpọ onye ada nne maọbụ nke anụwa. So ọ bụrụ ndị nke nwoke ịkpọ onye ọ bụrụ nwanne gị nwoke, ọ bụrụ your cousin ọ bụrụ nwa nwanne gị nwoke maọbụ nwa nwanne gị nwaanyị. Ọ bụrụ otu a my children nọ kịta anụwa, my sister nwere nwa nwoke ya ahụ wụ a nephew to my own children, so ọ ga-akpọ ya bụ nwa nwanne nne m. Then my husband side ha nwekwara a niece, ihe ha ga-akpọkwa ha bụ nwa nwanne nna m, nya bụ nnọọ nwaanyị ka ọ bụ.
so efu na ihe ncha bụ nwa nwanne nne ndị nne mama ofu ezi a oke ihe ndị anyị na-ehukwa achọkwa m ịmakwa ihe unu na-akpụ ya abịa n'ọnụ ndị ngwa otu a ọnkụ nọ a na-akpọ dee na-akpọ daa ichitielu mmadụ respect otu a na-enwere m ụmụnne ndị nke ntọrọ mmadụ tọgasịa ha chọọ ịkpọ m ha kpọọ adanne ya bụ itinye respect ọ bụrụ onu saịdị ndị ngwa na ndị Imo ha na-akpọ daada na-akpọ dee na-akpọkwa danne and all that Igbo ngasịrị ụmụ ihe ndị a akpọrọ m ma ọ ga anyị ma ọ gaa na maka na anyị chọrọ igbu ihe niile na nke achọrọ m ịma ka ndị bụ unu na-esi akpọgasị ụmụ ihe ndị a nọ maka na Igbo na-asụ n'onu mana ofu okwu m chọrọ ka anyị jiri aka tata bụ na ka ịsawapụ aka gị bụ nke bụ onye ezinụlọ ịbụ nwoke ịbụ nwaanyị ka ị mara na ọbụrụ ịbụrụ nwaanyị mara na ọbụrụ sọsọ gị ọbụrụ sọsọ di gị ka ya na-anụ ya bụ ya na-anụ di gị na-anụ ụmụnne ya na-anụ nne na nna ya na-anụ obodo ha bụrụ ezigbo nwaanyị to everybody otu aka ọ dịkwa na nke nwoke otu aka ọ ga-esikwe na-anụkwa ndị bụ unu ka anyị hapụnụ ịbịa mewe that family nke anyị mụtara na school mother father children ịlụ ụlọ iwelu geeti gbachibido onwe gị unu nche ebili ofu onye anara anụ nwaanyị n'ala Igbo ofu onye anara azụ nwa n'ala Igbo nwa bụ nwa ọra onye bụ na ịfụ nwata ka ọ na-eme ihe ọjọọ ya bịa jụwa kodo enwe ihe a kodo emụrụ nwa kodo emelụ nke kọrekt ya nwa ahụ maka na ha ncha nwa aba ụlọ ọbaala obodo niile ụlọ ọkwa ka Igbo si eme Igbo gbookwa nwa bụ ụlọ ọbaala obodo niile ụlọ ọgha ahịa ọkwala obodo niile ahịa ngwakwani Igbo nwe m ọya dị n'izu ụka ọzọ agaghị ewepụtakwala unu series of learning anyị ga-ebidokwe n'ebe anyị kwụsịrị maka na ezinụlọ Igbo bara ụba achọkwara m ihe mma ka unu nwa na-esi ekwu ngwakwanụ ka emesịa anụ